na-asụlụ ezigbo mmadụ anyị gaa It's Abama on the beat. mana ọka o mere Ozor Mgbakwu abụọ on the voice. It is Ozor the band. Anyị nọ na nke Abama recording studio n'Ọka. Anyị na-enye unu egwu ebili Igbo adabe. Onye bụchi Ozor Okoye Abama n'Ọka. Nye m egwu a. Oyokoyo, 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 oyokoyo. Agbebie. Ibe na-enye m egwu dịka oregotewo ewo ka ijebe agụla n'ọcha. Agụla maka mma, agụla maka mma, agụla obe Peter Obi. Peter Okwuta agụlụ nwale mmadụ gbanwere oke osisi ọ bụla onye ka anyị na-ekwu Chief Anthony Chinedu a na-ekwu nya ka ọdụ na-akpọ ọkwanye ka anyị na-ekwu onye ka anyị na-akọwa ịgba na-akpọ Chinedu nwamụ Chinedu a na-ekwu eze na-eneli nke ọgwụ ọbala ndị na Lagos nwamụ Chinedu a na-ekwu ubi ya wakwana ka eke gba n'etili wakwana ọbala ndị na Lagos nwagụla akụzi Igbo ata aja nwamụ Chinedu a na-ekwu ya nne ka ịgbawa n'ịmụ ọdụ gị onye na-ekwu nwere ebe ọ na-eme nwamụ Chinedu a na-ekwu ọkwanụ gị ka ọdụ na-akpọ eze na-eli nke ịgba atọ ọsọ nwamụ Chinedu a na-ekwu ịgba na-akpọ Chinedu a na-ekwu anọ na Lagos Chinedu a na-ekwu wakome nwamụ Chinedu a na-ekwu nwamụ Chinedu nwamụ Chinedu High Chief Anthony Chinedu a na-ekwu gị ka ọdụ na-akpọ onye na-akpọ n'Ebeko nwere ebe ọ na-eme nwamụ Chinedu nwamụ Chinedu ọgwa na ome ka ọ dị mma ome ka ọ dị mma nya ka anyị na-eme ọkwa nya ka anyị na-eme iwe eji wela agwọ ọkụkọ wee bido alụsị o nwere okwu ekwula ekwu ọkwa na mgbe ji bido a na-ekwu ka iwebe m akwa a na-ekwu ka iwebe m akwa ka iwebe m ọkụkọ Chinedu a na-ekwu ọkwa n'okwu ekwuru n'okwu ọsọ na ọkwa n'ebe m hụrụ n'anya nya ka m ji eti egwu m ịmakwala ejite ose bụ udo ọ na-alụ ọgwụ ọ na-agwụkwọ ọgwụ ọkwa n'ebe m hụrụ eto obi ọkwa ndị mmiri na-ekwu Ozor Mgbakwu abụọ n'ọkwa na-emo na-akwa
akotula eji m ọbọ m n'aka wee gwawa eji m ọbọ wetile chinedu a na-ekwu dodokwa ntị ọra na wakwanụ nweke yetose n'iyi okwu kwuchala enweghị iyi ọkwa ibe na-ekwu ị na-eje eje n'ụlọ ọgwa na ije wele ka ị ga-eje maka na ọchọ nke ya na-ekwu a na-anwụchitela ụzọ nwaba na-ekwu ọkwa n'ọzọ nwa Mgbakwu onye ka nji wee kwuba nwa m Chinedu a na-ekwu ịmakwana ibe onye lulu ka onye na-eme n'ụwa mụọ ibe onye lulu n'ọkwa ibe onye na-eme ije gị ga-adị ka ije mmiri a na-echila echi nwa m Chinedu demme ịmakwa na mmanwụ na-agwa agwa mmanwụ na-agwa ọgwụ ọzọ dịbe ndị ịgba akpọba Chinedu ọkwa ndị nwa na-ekwu nye ndị na-eze na-eli nke ya ọbụzikwa ọbala ndị na Lagos nye ndị na-ome ka ọ dị mma na agụlụ niile onye agụla duzi igbo ebula ọnụ odogwasị keke kọjụ nwoke osisi ejiludo obodo ya ma nwoke mmanwụ na ọdụ na-akpọ gị nene ọka o bulu ụzọ oke mmanwụ anụ nwere obi igbo na-agbala ọsọ nwakwane nwa m Chinedu a na-ekwu nwakwa Chinedu nwa na-ekwu ya ne ka ịgbabe ọdụ gị Chinedu ịgbaja kpọba Chinedu kpọbala ndị wa nọ na Lagos Chinedu a na-ekwu ya bụ Chinedu a na-ekwu ọ gụsịrị akwụkwọ ka esi agụ akwụkwọ unu amawolu na ego be anyị ego Naijiria nọ na-egbolo mkpa kolikoli ya ka Chinedu ji wee jebe obodo Amerịka a na-amalebe ama ọzọ dị ebe ndị ọkwa ka ọ dịle ndị agụlụ na mma ya na ndị Igbo ya ka ọ ji wee jebe ọkwa n'ebe o ji wee luo wee fọmụọ kọmpani na-alụ supagulu ya ka ihe na-akpọ The Great YOOYO Nigeria Limited ọnya ka ọ nwere nwa na biya abịa na anya bụ The Great YOOYO Nigeria Limited ebe ọ nwere nna ọnya na-ebubata everyday supagulu ọkasị akasị na Nigeria niile ya bụ everyday supagulu ibe ọ na-alụ olele nne ibe ji ya alụ erika onye na-ebubatekwu Champions League supagulu ọkasị akasị na Nigeria niile Champions League supagulu nwa m jee chọba ya ka igote nwa m chọba ka igote maka gịnị ụsọ na nọmba 1 The Great YOOYO Nigeria Limited Chinedu a na-ekwu ya baba nwere isi ọnọdụ bụ na Lagos na Mushikaba na Bele nwakwa n'ibe o mekọtali n'eke
Èkó ní bàjẹ́ Èkó ní bàjẹ́. Ibe ọma Chinedu meketele ka ndị Yoruba nwoke na nwaanyị ebe ahụ ka ba ji gbaka aka wee chie nye echichi. Wachilie Ọbalande na Lagos Ọbalande na Eko Chinedu a na-ekwu nwoke mmanwụ ọdụ na abụghị. Ibe ọma ị na-eme abalị ụba ibi na-emerele nne Chinedu nwa na-ekwu. Wọbụzikwa eze a na-elibie ọ na-enwe aṅụle Chinedu a na-ekwu nwoke mmanwụ ọdụ na abụghị. Nwa agụla adụzi Igbo ata aja Chinedu nwa m. Ihe ndị agụlụ niile bịanị ibe ọma abatagobunu. Agwala m na agụlụ okwu nya chedolu m Chinedu nya chedolu m Chinedu. Maka na ọ bụ na agụlụ chedo nwa m Chinedu na mma egbula na agụlụ ebi welefu na meche mma ọkwa nkwali mmiri raba agụlụbe mmiri n'ezie nne Chinedu nwa m Chinedu a na-ekwu Chinedu a na-ekwu nwoke mmanwụ ọdụ na abụghị. Chinedu pụta na mmanwụ akala ijele agba egwu Chinedu a na-ekwu ọkwa na omeka ọ dị mma. Ịgba ma kpọba Chinedu neni na omeka ọ dị mma atakata bụ onye agụla n'ọcha. Ndekwu ude mmanwụ ji ede ebube bịa wakwa na Chinedu a na-ekwu. Eze na-eli nke ya ọ bụzikwa Ọbalande na Eko Chinedu a na-ekwu. Wakwa na-akwali ọmụmụ ka udo eji tọsi ibe nwere udo na agba egwu. Ịmala ọnụ ọra na abụbụ Nweke otulu obi na ịga dị nnekwu. Etose n'Igbo okwu iyi nwa m Chinedu a na-ekwu. Wakwana ka ịgba na-etili ya na ka ịgbaghị ịgba ọdụ gị Chinedu. Nwamba Ntoni Chinedu a na-ekwu ya na ka ịgbaba na-egwu ebili ọdịbe ndị. Sembem selubem selubem